Ọrụ na-aga n'iru ugbu a n'okporo ụzọ Umunya Awkuzu Road. Onye nta akụkọ ABS Ngozi Obileri bụ onye gara leta etu ọrụ si aga n'ebe a nakwa ụdị ọrụ a na-arụ n'okporo ụzọ ndị a kọrọ na ịwụ aja na-aga n'iru na ebe okporo ụzọ bụ nke dị ogologo kilomita 6. Gere akụkọ ahụ n'uju. Ndị nta akụkọ ABS chọpụtara na iwu ọwa mmiri bụ nke awụchagoro na mpaghara ụfọdụ na ya bụ ụzọ ebe ọ ka na-aga n'iru na mpaghara ndị ọzọ ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka onye ji ọkwa project manager ya bụ ọrụ ngo bụ injinia Melhem Atala kọwara na ha bidoro ọrụ n'ọnwa Juun nke afọ a ma kwesịkwa na ha ga-arụcha ya bụ ọrụ na Juun nke afọ na-abịa abịa bụ 2024 ma kọwapụta na ha na-arụsi ọrụ ike ịhụ na ha rụchapụrụ ya bụ ụzọ na ọnwa Febụwarị 2024. Injinia Atala kọwara na ha arụgokwa ọrụ na igbochi ebe mbuze na-emebi ihe na ya bụ ụzọ ma kelee gọvanọ Chukwuma Soludo maka ige ntị na nsogbu ndị obodo dịgasị na Anambra na-enwe ya na ịgbasi mbọ ike ịhụ na ya bụ nsogbu bụ nke emere ka ọ laa kpamkpam si ya jisi ike n'ọrụ. Otu onye n'ime ndị eji okwu ha agba izu so na ndị ichie Umunya bụ Chief Ikem Nnaemeka gosipụtara nnukwu afọ ojuju nyegara gọvanọ Soludo maka ya bụ ụzọ a na-alụ ma kọpụtakwa na ha maburi na gọvanọ Soludo abụghị onye ga-emenye ndị Anambra ihere n'ihu ma dụọ ya ọdụ ka o jisi ike n'ọrụ. Site na ụzọ si Umunya gaa Awkuzu, abụ m Ngozi Obileri.